Gbasiri ike. Hello, welcome to my YouTube channel. If this is the first time you're visiting my channel, click the like, comment, subscribe. It's free, and click on the bell notification button so that you can get notified anytime we post a new video. You can also share a video with your friends. Otu a ka ọ dị. Ehi adọbie. Ehi adọbie, ehi adọbie. Hey! Hey! Ehi adọbie! Ehi adọbie! Hey!